Igbo ndị mma na-ege m ntị, ana m ekene onye ọbụla na-asị na ọ ya dịrị onye ọbụla na mma. Ebe ọbụla ị nọ na-enene vidiyo anyị na-anụkwu onu anyị asị m ebe ọbụla ị nọ, udo dịrị nwoke, udo dịrị nwaanyị. Biko tata na ozi anyị ji bịa n'ụbọchị nke tata bụ ozi anyị na-eweta n'efere mbụ wee na-asị biko ebe ọbụla ị nọ bụrụ onye Igbo, achọrọ m biko ka ị na-eti nwanne anyị nwoke a na-akpọ Okwuluora Ndị Igbo na ekpere gị. Maka na nwanne anyị nwoke ahụ bụkwanụ onye anyị mụ ama, bụkwa ọya nwa na-anụkwa akwa ndị Igbo ka ha si wee bee. Ọ na-anụ akwa onye ọbụla, ọ naghị despise onye ọbụla, ọ naghị ajụ gị na ebe ka isi, ị bụ onye omenala, ị bụ onye ụka, ị na-akụ isi ana ma ọ na-ede akụ isi ana, mana as long as na ịbụ onye Igbo bịakwuteli ya onye gege ntị. Ma ndị na-abụrụ ndị Igbo ọ na-enyere ha nche aka, but there this ongoing thing ọ ya bụ ọ na-eme ndị mmadụ ọbụzịa ka ndị mmadụ anaghị appreciate effort mmadụ ibe ha. Eziokwu na ịnọlụ na the front line ịghọta na ihe ndị footballers na-afụ na field abụrụ ihe gụwa nọ na TV na-afụ na TV. Maka na onwe ndị si ekwuru okwu si na onye sọsọ onye Ishu ma ebe o si afụ ya afụ. Nwanne nwoke ahụ Okwuluora, unu mana arụ adịrị ya, mana even the fact na arụ isichara ya ike still ọpụtakwa ọ na-ebeku na-ayọ ka ọ dịrị onye ọbụla na mma. Mana ndị mmadụ bịa ịpụtazi bịa tọnụa something around. If you cannot meet your needs, aka na-abụ ka onwe, anya na-abụ ka onwe, ntị na-abụ ka onwe, ka isi wee nwokwu na-abụ ka onwe, but he is not physically healthy ka mụ na gị na-abụ si dị. Onweghị every week anaghị nwoke Okwuluora ọ naghị aṅụ drip. For the fact na nne isi ya for the past many years na nne he follow Okwuluora now, for steady 1 year follow Okwuluora now, onweghị every week ọ naghị eje check up, ejeghị check up aṅụ drip, ejeghị check up aṅụ drip. A na-azị ekwu ma mkpụrụ ọgwụ dị na ya ma injection a na-agba. Mana ife na ihe bịa mezie ọ na isendila message he could not reply, ịbawa si akwa idigo na happy na mmadụ nwe, idigo na happy na mmadụ nwe. Nke mezi nya nji wee sị ka m weta ebu video because anọ m live yesterday mgbe ọ na-ekwu okwu. Onye rezichara ego at the end of the day, the person eventually died. Mana o nwere ihe ọ bịa kwuo na that video wute m. Ọ sị na onweghị everyday chief onigwe anaghị esendili ya ozu mmadụ onye nwụrụ anwụ. Ọ bụrụ gị nọ na that kind of situation everyday ka mbọsị ọbụla ya esendili gị ozu nwụrụ anwụ, na-eti gị blame n'isi na onye ajikwa wee nwụọ, n'ọgwụ ama ihe onye aji wee nwụọ, maka na ikweghị erezila onye ahụ ego, ọ na ikweghị ka ekwu okwu, na ikwubeghị okwu maka onye, ikwubeghị okwu maka onye. Kezi ihe mezi ndị ekwuru ekwu jikwa wee nwụọ, ndị a na-ekwughị ekwu jikwa wee nwụọ. Enwe one boy opposed to mego 12 major operations, still that boy is still standing. Chi onye niile abụrụ ofu. M na-ejikwa n'ohere a wee na-ayọ na-asị biko ebe ọbụla ị nọ, ụdị mmadụ dịka Okwuluora bụ onye ọya bụ itete ụtụtụ mgbe ọbụla itete iti ya na ekpere. Ụdị mmadụ Lord Zeus itete ụtụtụ ọbụla iti ya na ekpere. Ụdị mmadụ Skibo itete ụtụtụ iti ya na ekpere. Ụdị mmadụ anyị Dons itete ụtụtụ iti ya na ekpere. Ị na-ekenekwa, ị na-aga ọfọ n'isi ha, ị na-ego ogologo ndụ, ị na-ekenekwazi ndị si through them we na-reach out to people because alone they cannot do it. O nwere ndị bụ na ha nwabụgo na onye aka ha ma na bulu ụzọ na ndị so gị n'azụ. Ị na-etikwa mkpu na-asị ndị ahụ nọ ha n'azụ, Chineke nna gbaa ahụ mekwena ka akpa ha like. Anọgo m na the front line once, amago m ka o si adị. Anọgo in situation ya banyị na ọ bụ na ịnọ in position ime ihe, but amụọ na sometimes your hands are tied ime those things. Ọ bụzi nke na reach ndị mmadụ crucify ya gị, forgetting the ones imegolo eme. Biko ihe a say form of encouragement anyị na-enye nwanne anyị nwoke bụ Okwuluora. Biko ebe ọbụla ị nọ, asị m Chineke nna ya gbagwo m. Anyị na-asị ka ahụ na-esi gị ike everyday, nweghị everyday mkpenite anaghị eti gị na ekpere na-asị na ọ ya dịrị gị na mma. The most important na ka ahụ sie gị ike, ka ahụ sie gị ike maka ihe ọbụla mere Okwuluora now. Ndị mmadụ tọkwala atọ, gọọmenti adịọkwa ready ige mmadụ ntị.
ọ nwezikwa ndị yi eme iti ha sị gị na ọ bụrụ na ị bụrụ onye otu ha na ha amanyere gị aka. A na-eme ya ma n'ụka ma na omenala. Ị na-aghọta? Biko dododo ebe ọbụla ị nọ na-afụ vidiyo anụnwa, biko na-agbasi ya ka ebe ọbụla ị nọ itetekwa ụtụtụ ọbụla itinye ndị Igbo anyị niile na-ekpele, ma skibo ha wụ, ma anyị dọnsụ ha wụ, ma Okwuluora ha wụ, ma Lord Zeus ha wụ, ma onye ọbụla wepụtagoro onwe ya si na ọ ya adịla n'ala Igbo mma, ma jee paakị ha wụ, onye ọbụla wepụtagoro onwe ya si na Igbo ya adị mma, Igbo na ya na-anụ okwu unu. Ụdị ndị ahụ niile ka a na-eti ha n'ekpere, maka na ọ dịrọkwa n'izu mgbe a na-agba n'isi ndụ ha dịkwanụ too much. O nwekwa ndị na-achọghọ ka ihe ọma na-abịala ndị mmadụ. Ogo ndị nọ kịta na-achọghọ ka ihe ọma na-abịala ndị mmadụ. Abịa na-asị biko dododo nwanne anyị nwoke bụ Okwuluora site omega aka anaghị na-ekpekwanụ ikpe ka onye nwe anyị bụ Chineke nna mekwanụ ka ahụ sie gị ike ọzọ. Biko ebe ọbụla ị nọ na-enene vidiyo ya, asị m na ọ ya dịrị gị na mma. Ekenekwa m onye ọbụla.